on the Socha Nagwata local government area of Anambra State. Ebe enwere ife kpọrọ ụnyaahụ gbasara nwa amadi anwa na-azọ gọvanọ na Anambra State bụ onye chịburu Central Bank of Nigeria bụ Prọfesọ Chukwuma Soludo. Anyị nọ ebe a wee na-achọ ka achọpụta ka o si wee mee. Anyị pụtara kịta ebe nwere onye anyị fụ mana emesizi onwe onye anyị fụ nọ na mgbada ebe enyi ya. Anyị wee sị ka anyị jụọ nke ọma na akọwara anyị ka o si wee mee. Nke na-efu anya ebe a kịta bụ Civic Center. Mana o nwere onye anyị fụ ebe wee sị na ọ ga-akọwatara anyị ka o si wee mee maka na ọ nọ mgbe o mere. Nwana daalụ biko nwa ya afa gị Livinus Oni. Okay, Igbo onye ebe? Okay, biko amara m o nwere ife anyị mere ebe a ụnyaahụ, amara m ma emekwu ya. Okay, ka ekesi ife ahụ mere ụnyaahụ? Ndị mmadụ kwuru na ndị pati na ndị otu ndị polisi na ndị polisi nara ọlụlụ nọ n'ime ndị agha esi pakia steeti. Okay, ebe a nwere ogige ji abụ nke kwụ Soludo Road. Ndị agha bata ha ji white pilot and color black protest on law policeman of the year. The other man is on the other passage. One color of one day. So when that started, can I enter on a gate? People don't build that as a near. I mean, we have a policeman who was the son of the Maria. I was a policeman. Even the village on a wall. One day I have a boy with whatever. Into my policy also not a weapon. What's your name? You know, you don't want to know what's your name. Yes, okay, we wound. Or wound wall call Wabam. Okay. What do you see? Okay, careless play. When you police are Habara, everywhere that was today to say, they were place it up. Hey. Oh. Before you go, was in the end, on Damian, okay. Haji. More get it on all that. Then what is there? And then I talk about maybe my what's the name? What's the higher mother? What's the Mana Soludo na nwe nsogbu n'obodo. Ọ na-akpaghala n'obodo. Onye ya na-enwe problem. Agwata general. Onye ya na-enwe problem. O nwere mụ ama. Ndị anụbe m. Mụ anụbe m. Onye shop, onye ma ka ya nwere problem. Okay. Daalụ. Ka anyị fụkasị ebe ife megasịrị. Ewo, alele. Anyị ka nọkwa na Isuota Civic Center nke dị n'Okpuluọchị Agụata Council Area na Anambra State, South Eastern Nigeria. Onye wetala ụlọ report ka o si wee mee ụnyaahụ. Ọ geeti a ka a na-ekwu ndị anwa si wee bata. A sị na ụzọ nke a fụrụ ebe a na-akpọ Soludo Road. Mebi n'ụzọ Soludo Road mgbe ọ bụ Central Bank Government. So n'ụzọ ka ha si wee bata. Wee jụọ ndị mmadụ mitizie ndị polisi ebe a wee jụọ fa ajụjụ. So ndị polisi nọ ndị otu fan wee dị relaxed ọ wee gbagbuzie fa. Onye anyị ya afụ ya the President General Isuota People's Union. Ifere agbakpọ ndị mmadụ gasị ndị gbagasịrị ọsọ ụnyaahụ.
n'ime ebe ime họl ebe a ka nọ mgbe a na-eme n'ebe mitin wee kpọrọ ọsọ wee gbaa ịnyefu anyị ga-afụ na oche ndị mmadụ dị na lana ka mere nghasa nwebụrụ ebe dozie enyi nke a bụgasị ọbara maọbụ ndị mere alụ maọbụ ndị nwụrụ anwụ ịnyefu anyị ga-afụ na oche gbajisiri agbajisi ka mkpụrụ obi ndị nwụrụ anwụ zuru ike na ndokwa ọ ka bụ n'ime ụlọ họlụ ndị isi ọfịa ka anyị nọ wee na-eweta ụlọ rịpọt ka o si wee mee ụnyaahụ mgbe ya bụ onye jibe ọkwa onye isi Central Bank izuzugbe ezugbe nke Nigeria Central Bank na-agwa ndị be nna ya okwu nyefe anyị ga-afụ ọbara ndị nwụrụ anwụ ike bụ ọbara ndị polisi ife adịgọzọ gosiri onye nke ahụ na ahụ nyefe anyị ga-afụ ka esi wee kpụ ya pụọ nke a bụ posta Soludo nyefe anyị ga-afụ ọbara ndị mmadụ gasị ọ gosiri na ọbara onye nke a bụ ọbara onye nke nwụrụ anwụ ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa anyị na-arịọ Chineke ka o tie ezu na ndị ife metụtara aka n'obi ịchafụ ya ka ọbara ndị nwụrụ anwụ ka ọbara ndị agbara egbe nekwa anya na saịdị ebe enyi anyị ga-afụ na nwegasị ọrụ na-alụba ọ dị ka na alụ họlụ nke bụ ọha nọọsụ mmadụ na-aba bụ ebe na-aba mana ofu onye bụ onye kweta na ọ ga-ekwu okwu si na egwu na-atụ ya a sịkwa na ịchọkwa imeji igwe obodo n'igwe obodo anaghị ekwezi oke ka ọ kwerezi ka ndị mmadụ na-afụ ya ka onye kụta ka o si eme na ya bụ họlụ ndị isi ọfịa nke dị n'okpuru ọchịchị Agụata n'ime Anambra steeti South Eastern Nigeria dịka BBC Igbo si wee na-eweta ụnụ ya bụ rịpọtụ ebe a ka bụkwa geeti ebe ahụ ngwala ụlọ ya bụ ndị omekome si wee bata ụzọ ka si wee bata a na-agba ya Soludo Road ebe a ka si wee bata wee kwuruzie ndị ọrụ uwe ojii na ebe a so ndị ọrụ uwe ojii chee na ọ bụ ndị otu fa maọbụ ndị fa na Soludo na-alụkọ ọrụ wee relaksizie gbatụzie fa na-atọ fa nwụọ naba mmụọ so ọ kwara otu a ka o si wee ma ụnyaahụ sọtụ ebe a wee na-atị ka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ ya bụ ife mere ebe ahụ ụnyaahụ ka mkpụrụ obi zuru ike na nzọkwa amen. daalụ Maazị Udoka, anyị na-ekene gị maka otu isi ewetara anyị ha na-eme ebe a. Ọ ka nwere ndị ọzọ n'ebe a gị na ha nwere ike kwuo okwu? Ife na-ebe a bụ mmadụ na-abụọ, onye nke na-abụghị na alụ si na abụrụ onye isi ọfịa. Okay. O nwere ndị nọ nso dịka ndị nọ n'ezi na ebe geeti ebe isi bata ebe a? Ife na-afụzi n'ilo bụ ndị ụmụ akwụkwọ kasị gbasaga akwụkwọ na asụ ụmụ akwụkwọ na-anazi akwụkwọ. Okay, mana ọ bụ ebe a ka ihe a mere ụnyaahụ maka o nwere onye anyị kwuru sị na ha wụchala mgbidi, ọ ga-abụ mgbidi a ka ha wụ ebe anyị na-eji ugbu a.
maka ọ ebe na-akọwa akịta nọ kịta bụ n'azụ n'azụ ya ọ bụ dị yes họl ahụ ee a sị na ebe a ka ndị mmadụ si wee mawazi aja wee na-agbapụzi maka ofu onye anyị na ya kwuo na-akọwa na ya wụrụ aja wolu melụcha ahụ dịka ya wụrụ aja ebe ahụ ebe ka ọ si wee na-agbapụzi ịrụkwa ya fụ na the fence adrọkwu that high. Okay. Ha ekwuola onwego ndị fụrụ ihe a ndị jụrụ ajụjụ ha kwuo dịka mmadụ one ha fụrụ ihe a metara ụnyaahụ ihe a mee ife kwuru ọ ndị polisi tere bụ ndị nwe ahụ nyefe anyị ya afụ oche kpachichere agbachizi ebe ndị mmadụ na-agba ọsọ a sị na ụzọ ka ụzọ ọgbapụzi ụzọ abịa ka o si ọgbapụ abụ ihe abụrụ kwebere ya afụ oche kpachisi ebe a ya bụ ihe anyị ime obodo dada ka ihe a mere ọ bụrụ na ihe anyị ime obodo ha dada ka ihe a mere ime obodo ha enwere at least ebe nnọkịta about 1 kilometer from ebe na enwere third road gazi Ekwulọbịa ebe a bụ na heart of the town even oge na-abịa onye ji ụzọ gaba na city center ọmekwekwu okwu so enwere apprehension n'obodo so ụjọ dị ndị mmadụ n'ahụ ma na-akọwa na ụdị ife menụrụ na beba ọ dị mma otu anyị si ewetara anyị ka anyị fụkwa n'otu ihe anwa si do dịka onye amara maka a na-ekwu na ihe a mere ndị mmadụ aghọtachaghị ebe ihe a nọ mee nakwa ụdịrị otu ebe anwa siri dị otu anyị si gosi ihe ogosigo na-ekwe otu ụlọ anwa dị civic center a na-ekwu ya bụkwa na civic center n'ezie maka onwe ndị ọ na-ada ndị mmadụ ebubo na ụdị ha anya mana ya ekene gị maka iwetara anyị ha anyị ga-emezi ka anyị chabie ya ebe a gazie ebe ọzọ gaa malụko nwere ndị ọzọ anyị na ha nwere ike eme mkparịta ụka maka ihe ha mere na Isuọfịa anyị ekenecha gị maazị maka iwetara anyị ha Darling. Hello.